Happy birthday to you. Mommy Apple, we're wishing you happy birthday. This is 1st of December 1st. And I'm wishing our big mommy happy birthday. Mommy Apple, Onyamuma, Boje Mono. Mona Tosi one them Akoya Watankis in South America. I intend to wish you. Mommy Apple na Abuja. Happy birthday to you. Not Apple first. Good afternoon. No, can't you make a web of Abuja? Anyị na-enwe na Chukwu ezitego onye ojii alụ ọlụ ewo Onyamuma Mommy Apple ọnụlakwa nwe ogbenye bịa Onyamuma Mommy Apple onye ọma Tochukwu na-ekene yo Onyamuma Mommy Apple o mepụrụ onye ọ na-afịala arụ Onyamuma Mommy Apple Chukwu ji ga-alụ ọlụ